Ndewo na ụmụnne, ekene m unu, daalụnụ. Igbo anyị abịa. Ụmụnne, o nwee nwanne anyị nwaanyị bịa n'anya mmiri wee kọọlụ m akụkọ a wee sị na di esiri ya nyakwalụ ngwongwo ya pụọ, mana ọ si na ọnya nwalụrụ ụlọ be di ahụ. Ọ sịkwazi ya na di esi na ọ bụrụ ọnya nwamụrụ nwa nke ikpeazụ a, maka nwafa da atọ nke ịnọ ka ọ dị ime. Di wee sị ya na ọ bụ ọkwa ya mụrụ nwa nke ikpeazụ ọ dị ime, nya sobe onye tụbali ya ime. O wee bịa wee sị na di enụlụ ya aka adịrọ die, aka na ụkwụ adịrọ die, nya bụ di ya ada akụtanwu ihe ha na-eri, agụụ na-agụfa. So wee mekete chukwu bọtali ya bred, so wee gosie connection si na ọkwa kọntraktọ ka ọ na-alụ. O wee fụ ndị na-afụchata ana wee solufa wee fụchata ana, ozugbo afụchatala ana ego wee sụọ nya eke kọmishọn, ego wee bịa nnọọ. Hei, pa wee ṅụlịa na-eli di ya ṅụlikwa mgbe ahụ a na-emezi osobezi onye ahụ na-enye kọnekshọn ahụ ka a na-afụchata ana, maka ọ si na demand na-egote ana na-ele nwokwa, ogote ana ole nwokwa, na ọ bụ onye fụrụ ụzọ n'oge demand ọ na-eso. Ọ fụrụ ụzọ n'oge, ọkwa papa mmadụ jikwa ụmụaka jide nwunye. Ọ sị na ọ fụrụ ụzọ n'oge wee jee na-egokocha ana ebe niile, ma n'ịkpa ma n'ọdọ mmiri, ogokochichiche enye ọma mfiarụ ọlịa ọ na-eli ya. So wee ya na nwoke ahụ ọ na-esozie, o jee na-egosie m ebe ọ ga-ele, ya na-achọ kọstọma, ọ na-achọkwa ndị ọ na-achọta nnọọ abịa na-ego, maka ọ sị na o nwee kọnekshọn overseas, ọma mmadụ ndị pụchara overseas. So ọ bịa kpọọ fa na fon, ọ sị na ụmụ ana dijem abịa a na-ebuka ego, nke bụ na ebukolide ego wee ju ya aka, o wee rụba ụlọ, maka ọ sị na di ya lụta nwa 3 rooms, mana ana dị n'etiti mbala be di ahụ, mana ụlọ adịrị ya, mana di ya bịa kapie obere ụlọ n'akụkụ 3 rooms. Mgbe a nụrụ ya, ọ sị na ọ bịazi n'etiti wee lụọ nya manshọn, ụlọ mara mma nnọọ 4 bedroom. Ọ lụzie anya nyama nke nwechie ma master bedroom ma nke toilet elu na ana niile, ịmago lụọ nya nnọọ ma mma, lụọ nya send down drain, wee bizieli na-ebi ọfụma. Asị na ọkatazia di esi ya na ọchọzi mmekonya na nwoke ahụ na ozugo na ọdịgo mma, nya bịazie ka fasibe hotel na befa dị n'ebe meghere emeghe, fabia fesie hotel ebe ọlụ adịrọ nye esozina nwoke ahụ, maka ọ si na mgbe niile ọ nọ n'iru moto nwoke ahụ na nye kọnekshọn kọntraktọ ahụ ebulie n'iru moto na-aga ime ọfịa je na-egosichi ana ma ụlọ. Nwoke ahụ nwechara ụlọ ma ana na-egosichi ya. Ọ sị na pa na-elijuzi n'afọ na-eme ọfụma. So ndị wee sizi anya mba na ọchọzi na ihe nke a karịgo, mgbe niile ebulu nwunye n'iru moto, ọ maka na o nwere moto, mgbe niile ebulu nwunye n'iru na-aba n'ime ọfịa, ọ mmadụ ihe ha na-eme n'ime ọfịa. Ịma na uche du aghụghọ, nwoke mmadụ duzie, maka nwunye makwa nnọọ mma, dịkwa sharp ka afọ m nnọọ ka nwaanyị ahụ si wee machicha nnọọ ifu fotie, ị ga-asị ọka bụ sweet 16 wee topu na-ama na-acha. Ọ sị na di ya wee bido si mba na ọchọzi na ihe nke a karịgo, ọ bụzi nwoke ahụ na-anụzi ya. Ọ sị ya mba na ọ bụ biznes partner na ọ lara anụ ya anụ, ya ka asịzi na adị ime nke ikpeazụ. Di ya wee bo ya si ya na nwoke ahụ nwee nwa na ọ bụrụ ọnyanwa nye ebu n'afọ ime ahụ bata bie, si ihe o mezi one day bụ na ọ sịrị ya nye ebunye bata bie. Ọ na-abata, di ya wee kpụrụ mma chụbie ọsọ, si ya na ofe ụkwụ ya na n'ụlọ biya ogbubie nya ụkwụ. Ọ mara ihe nya jiri ndụ ya pụba apụ, rapụrụ ya ndị nke ọ mụrụ amụ ụmụ atọ ndị ọzọ, nya naghachibe nne ya na ọchọzi ya na otego o ji agwụ ya nya ejezi n'ihe kọntraktọ kafa chenjie biznes. Ọ nara ekwe, ọ si na ọlụ na-aga kịta, ọlụ na-enye ego kịta. O kwere ekwe. Di ya wee sizi anya ngwa sobezie nwoke ahụ ka o jee n'ụbadị ebe ọ bụzi na ikwere ege m ntị. Ọkwanya o wee si ya oke maka ụlọ nlụkwanya ngwa nke ihe a ga-eme. O si anya kpọkarị ya na-akpọkarị ụlọ pụọ, na-akpọkarị ụlọ jebebe nne ya, na-akpasukwenye iwe na ọ kpasuo n'iwe ọgba ụlọ ọkụ. Ọ gwa gị na ọ bụrụ ya nwe nwa ahụ. Hei, nwunye si na obe ebe wee si ya
ka isi mmalụ na ọbụrụ gị nwee nwa ọsị ya ugboro one kwenụ ka mụ na gị na-edina ugboro one ka mụ na gị na-edina ọrụ ịbata chijie ije na-esi nri ndeli ị nara abịa n'oge esi nri ụmụaka larụcha ụla esiche nri abịa na-eteta ụmụaka ebulu anya ụla bịa na-eri nri ebe ị na-achụgharị ego gwongwongwo m na-emezi ka nwoke di ya na-akụzi ọnụ si ya mba na ọchọzi si anya bịazịa ka emeghee ọbụ restọrantị na befa dị n'ime obodo na anya na ebe meghele emeghe amin befe bụ ebe meghele emeghe ndị nwaanyị ahụ bịakwa lụkwa shọpụ iru befe ahụ ọ si na ọ lụrụ ya 5 shop si wee nye iru befe ahụ niile wee renticha enye di esi ya mba ka a chụpụzia ndị mmadụ ọ bụrụ na abụọ ka a chụpụ ka fa anọzialụ na ọ jụkwara ajụ si na ọrụ kọntraktọ ahụ ka ya mma na ọ na-enye ego ewee kwuketa ihe ọsị m biko mụ gwa n'okwu na ọ na-akwa edina nwoke ọzọ mgbe kpọọ di wee jụba di si ya kedu ihe na-emezi na nwunye gị si na ọ bụ gị nwa nwee nwa na nwoke ọzọ ada edinye na nwoke ahụ abụrụ ọyi ya nwoke nọ biznes partner kedu ka isi mmalị na ọ bụrụ gị nwee nwa o wee kọchachalụ m ihe a wee sị m na nwunye ya da anata na ọ na-abalị ka o ji anata ọ nata ọbịa sibe nri nderi o sibe ụmụaka alarụchago ụla ma na-etetezi ụmụaka ebulu anya ụla na-eri nri ọmakazi na o melite ọbụla ụnyaahụ si na ọkwa ya nụrụ ya ji ego enu ya na odo na o nwere ego nke onye ahụ mana ọ na-akụta ihe oli tupu ọ nụọ nwaanyị ahụ ọ nụchazi anya biznes ya wee mebizie faina onwe ezi ego nwaanyị wee mmachapụ wee si na ọ na-eme biznes na ọ dịkwa hapi mgbe o mere mmemme osizi ahụ kwụsị na ọ bụ ya bụ ihe ọ kwụsịrị ọ sị na nke ka njọ bụ na nwaanyị ahụ na-akpụta nwoke ahụ bie nwoke biznes partner ahụ ọkpọta ya bie na-ete ndie na-agbagharị na-echeli ọjị na-asị ya na biznes partner na ụlaikiri ya ọkpọrọ nke fa mechie n'ụzọ gbagharịchaa n'ụzọ jecheche ime ọfịa ebe a na-alụli aka na nke na ụlọ nke osorofa ga ebe ahụ ọ nwadị ihe mmekwa ebe ahụ akpọtakwa ọbata n'ụlọ ya nwoke ahụ ka anya na-abata bie makazi na emezili echi ọbụla ụnyaahụ na ọ na-eribukwe nri o na ọ bụrụ nwaanyị na ọsịghị enya kwụsị bụ na ọkwụsị na owebeghị ya iwe si ma ọ na-akpọtakwa nwoke ahụ n'ụlọ bie abịa n'ọrụ na-akara ụka ya na biznes partner ha n'ọrụ na-akara ụka na-amụwa m kwa na-eticheli ebe niile na-eweta ọjị na-eche na-esi nri na-ebupụta na na-eli ọ na-enefe nnọọ nwoke ahụ na ochibekwu ya nwanne nya akpọtasị na nwoke ahụ n'ụlọ bie nya akpọtasị ya na ụlaikira na wonde omechukwu enyi iru ha nwunye ya nara ikwe ọsị ya ọ bụ ya wepụtara ego ọ bụrụ onye nwa wepụtara ego eji wee si nri so ọkwanụ ya ka o ji si na ọ bụrụ ya mụ nwa ahụ si nwunye esi ka eme DNA mgbe a mụrụ nwa eme DNA o kpesachazielu m nsị ya ebe ijiri n'aka ifuru ọfa ibudorolufe ọkụ mgbe fa na-eme ịmara nwanwe ike nwunye ya si na ọ na-eme ya for good intention for good of the family na ọ na-akwa edina nwoke ahụ mgbe ekecha elife ikpe si ya amụọ nwa ka enene DNA maka nwaanyị si na ọ ga-ewepụta ego eje nene mgbe ahụ enenezie na ọ bụrụ ya ihe sozi gị mee ọ bụ na ahụ ka nsi wee kelife ikpe wee si ya nke nji mma na-achụ ya ijizine mmachụ ya ekwensu erike ike o nwee ike one day igbujie nye aka ma ọkpa ma igbupụ onu biko ijizine mma na-achụ nwaanyị mmadụ so mgbachacha anya nke ahụ o wee bụrụ ya bụ ka nsi wee kekwelife ikpe ahụ fa wee ka mmajugodi na-ele anya nwunye wee si na ọnọkọtakwasị ntekwa ọzọ si anya nabakwa ọ bịakwa kọkwalụ m ọzọ na di ya ekweteketekwe o kwetezi si anya nabakwa ọkụ ya ka m si ka m bịa kọsala unu ọ bụrụ ya ndị n'ụlụ di na-eme biznes partner amaranụ m ụdị nke ahụ ka unu si wee fụta ya bụ ndị n'ụlụ di unu ga-eje kpọọ fa shia alfa vidio ka fa mmalị maka na a si ikwu amarụ ibezie ị na-eme biznes partner biznes dị iche iche a na-eme partner na ya ije imeghe oke nata n'oge ịghọtago ịnata n'oge ka dị gị wee na-atụrọs kwago ndị ọzọkwa bụ na emechego partner ebe ahụ ịkpọ na bata n'ụlọ ịghọtago
ịkpọ nabata n'ụlọ ndị be anyị. Ọ dị mma nwaanyị na-eme biznes patin ọkpọrọ ya na-abata n'ụlọ na-echeli ọjị fa na-aṅụ mmanya na-adagharị na-eticheli na-akwachapụ amụ n'iru die. Ọ ya adịnị jelos nke unu jechee wee mechie patin ahụ ozugozini n'ụzọ. Hey, ihe a na-ekpesa dịkwa too much. Ị na-eme pati na ịkpọrọ ya na-abata na nkịtị anaghị eme pati. Ọ bụrụ na a na-eme pati ịkpọrọ ya bịa ọ bịaligo okeshọn o mechaa ọ naba. Ọ bụ ozi nke na nkịtị ịkpọrọ ya bịa na-echeli ọjị na-esili special dish a na-eli na be gị a na-emekwanụ pati. Mba, nwesị a na ịdakwa nke ahụ ịkpọtazi ya bịa na-esi nri na-ete ndị n'ụlọ. Nwoke ejikwe nwaanyị ka ka nwunye esi gaa na-afụta ya wondee nwunye ya echekwa gị n'ụzọ si na ị na-abịa di ga na-echekwa chenye nke ya bụ dịrọ mma gị na mmadụ na-eme biznes partner ka ịkpọkwali ya na-abịa n'ụlọ. Ndị be anyị ọ dị mma nwaanyị n'ụdị ya na mmadụ na-eme biznes partner ọkpọrọ ya na-abịa. A na-eme partner n'ụdị ọbụla, ma ndị na-art fim, ma ndị na-art muvi, ma ndị na-eme nke fana na-eme, ma ndị na-azụ afịa a na-eme partner. Ọ dị mma ka emee partner, mana a sị ka ekene ghara ịgafe nku aka, maka ekene gafewezie nku aka ifuru na ọdịgo njọ. Nwaanyị agwa m ya di gị sigo oge kwụsị n'ịlụtago ego ọdịozia mma gị kwụsị ifuru dị mmadụ si anya kwụsị ihe ịkwụsị. Ọ bụ ya nwekwe gị ọ bụ ya nwe gị. Ọ bụgodị na ị na-eme na agba ọbịa gị o nwee ike nụba gị si gị kwụsịzi anya ị ga-akwụsị ya ịghọtago. Ọ bụrụ na na ị na-emebi ihe na agbọghọbịa gị ọbịa ka o jikwe dị mma. Ihe ị na-emebu na agbọghọbịa gị biznes ị na-eme ịbụrụ public person ị na-azụ afọ ị na art movie, maka o nwere ndị na-aba na art movie ada n'elu bed na-adagharị na-amịcha ọnụ. Nwoke nwere ike bịa n'ụọ gị na ị na-ati ọfụma ọ bịakwa sị gị gaa artiz na pati ahụ a na-amịcha ọnụ ada n'elu bed ọ gwa gị gaa artiz na ya ma ọ bụ ọsị gị kwụsị ya ị ga-akwụsịkwu ya. O nwere ike ọsị gị kwụsịzikwa art ihe ahụ. O nwere ndị na-abụ ọfụkwa gị na muvi laik ya gị ka isi eme ị na-amịchakwa ọnụ na-adagharị. Mgbe ọ lụtaziri ọ sịkwa gị mba. Ụfọdụ asị gị iwezine pati ahụ a na-amịcha ọnụ na-adagharị na bed. Ụfọdụ ga-agwa gị, ụfọdụ akwụkwọ gị nkịtị gị na-eme. Mmadụ dị iche iche, mana ihe dị gị gwa gị kwete. Rapụzie ije na-aga n'ime ọfịa nọrọ n'iru moto bụziala gị ma nwe moto nwoke mmadụ isi go na ọ gị ga-ewepụta ego ka emee dị ihe nri. Ọ na-egosi na o nwere ebe ịga. Ọ bụ na o nwee ebe ịga ihere asị na ọ gị ga-ewepụta ego. Ọ na-egosi na ị dinere nwoke mmadụ. Ọ bụ ihe m na-achọpụta maka ọ bụ gị nwakwete si na ị ga-ewepụta ego ka eji edi ihe nri ya nwee ndidi ọ na-achụpụ gị n'ụlọ ifu gị. Ndị be anyị ọkwa ka anyị mụta ihe. Tomi ọ dịrọ mma nwaanyị nọ na di odulu biznes partner ya koligi nwoke na-abata n'ụlọ na-esi na-ebupụta na-achị ọchị eze. Ịpụ ọkwa ime ime ya na be m ihe adatị nke imekwe ihe ratị nke ime maka ime onye gị na ya bi wee onye ọbụla ma onye ya na ya bi otu dịka di m onye na-atụrụ ret pịacha mbụsị ahụ ụlọ achụrụ gị na ya chụpụ gị wee kụkwụpụ gị eze ịmụrụ tikwụpụ gị eze ịfụnanya. Ihe adị anwa ịmakwa mgbe onwere moto o si mma anọkọta na baa moto mma lift maọbụ nwoke maọbụ nwaanyị ịba na lift mmadụ ma ijere ụka ọkwa ma ọmniti ibe gị na-aba lift gị jee baa transport na tara gaa banye ya. Ọgwụ ọgwa m ya si m mba maka na ọ chọrọ asịrị ifu gị maka anọkọta abute asịrị. So ya na onwe ekwe na-eje ọrụ. O nwere colleagues na-bikwe na disema ogbe agbasa ọrụ nwaanyị ka ọ bụ osi abịa baa moto oju o si ya mba na ọma mba ọ baala onwe transport na-anata. Mgbe ahụ oke egoro moto o mechie ego moto maka o si na ọ chọrọ asịrị ọ chọrọ ihe ọ gwakwa gị ga-emene ya nwa ama mmekwu ya bụ ijekwa kpọta colleagues ọbụla of any kind nwoke ọ bụrụ na nwaanyị kpọbata n'ụlọ na-esi na-arọ na-enye ọ bụrụ na oyi dị gị asị na colleagues asị na business partner mụnwa alaiki ya kwụ ya agwakwa m eziokwu si ya alaikira m ya gọọmenti enye aka be na nke unu na-eme and ijego kwupụta ego ịrapụzi anyị maka ihe a na-ebukwu ya ba
ejeche ịmaga ime ebe a na dịcha ụlọ dị a na-egosi ekwensu dị ike. Onwe ike ichere na ị ga-eme ihe anọkatakwa, onwe ike ekwensu akpa gị na nwoke ahụ ọ sị gị saghelie ihe ka o mebe. Ọ bụrụ na o mere na ịma nwetazikwe dị kọntrakt ifu gị. Mụnwa aka m adị ọkụ ya ekwuchegokwa m nke m mala ekwu. Unu kekwe ikpe maka nwoke ekwetekete ọjụbakwa ọzọ. Ọ bịa ka eji butekwa ikpe maka ọ dị ime nsị a chere ka ọnwa ọnụ nwa ọ siri ka eji dị ihe eme. Onye bụ ụmụ nwaanyị na-ejekwa ụdị kọntraktị aida na ịdụ total single iwe na-agagharị ọfịa niile wit nwoke je na-egosi ana na-alụ aka ebe niile. Ọ bụ onye dị total single na-eme ụdị ihe ahụ and die o nwere ike o nwetazi ego die na onye ọsị akwụsị. O dipendi na nwoke. O nwekwa ndị ga-asị kọntinu, nwe ndị ga-asịsị kwụsị bulu ibu. Ma ị na-eso baa nnọọ n'iru moto di nwaanyị mmadụ zegeli ka ezege na ị na-eji igosicha ana ma ụmụ ihe ọtụtụ ama ntọrọlet ya. Ụdị ya bụ onwe ike ọ bụrụ na ịmụchago nwa ịmago ibugola agbala nwaanyị ịmago. Onwe ike ọ bụrụ na ịnọzi na eji nya ndị ada afụzi nsọfa nya bụ nwa gị imechigo ọdụdụ nwa gị etogokwu dị obele. Onwe ike ọdụdụ nwa gị erugo 7 years maọbụ ọdụdụ nwa gị adịgo 8 imechigo maka anụ oge ọfụ irube isi na-eme ọfụma na-ekwu okwu. Onwe mgbe ọ ga-eluzie ịmụchazie nwa ọ dịka ime fri ifu dị gị a na-arapụ gị na-agazi ebe dị iche iche. Mana anụ oge ọfụ ị na-eme isi ike ihe atalide afụfụ na mmadụ ejiga ahụ. Mana irube isi na-eme ọfụma mgbe a n'oge ọfụ ọ trọst oge ọ na-egheli gị anya ndị ị na-emezi mgbe ịmụchazi nwa inwezi ike ị na-emezi ụdị bizinesi a na-awa ọfịa gị na nwoke ọ trọstkwa gị si na ide emebu na ịma mme. Ọ bụ onye mụchago nwa mechie nya bụ onwe steji nwaanyị na-elu, onwe steji ọ na-elu. Onwe ike ọ bụrụ na ịchụbago maọbụ 50 ma 50 something ma na ịchụbago 60 ọzọ gị na ụmụ nwoke nya ịbụzi nwoke mgbe ahụ inwezi ike ịdị na-emezi gị ka o si sọọ gị. Mana anụ oge ọfụ ya kwa eme ka o si sọọ gị o a ga-ejidekwe gị bituo gị ana chituo gị anya na ana. Mụ na onwe m ekwuchegokwe m aka m adịrị ya. Unu gwa nwaanyị okwu maka na ọ ka na-ejekwe ka o je na-ebute ego na-eme kọntraktị ya nwa ka ọ sị na ọ na-afụchata ana. Mụ na onwe m ekpegolufa maazịkwa ekpe ọzọ ya bụ unu tinyelufe ọnụ n'okwu ka fa gụọ kọmentị onye mejọ ọnụ ka o meghelie. Imejọ meghelie ịmalụ ka o si dị gị n'obi ịgbafanya ka a sị na ikwu amara ibezie. Mụnwa ekwuchego si anya nganata ka ije mee bizinesi ọzọ anya dị n'ala ya na di emeka onye ọrụ nganata azụ andị mana idutezina nwoke a si na biznes partner gị ma koligi gị ị na-edute ya n'ụlọ bịa na entertain ya. Nke ahụ bụkwa ihe m achọrọ achọ nke ahụ ka m makwali ya ikpe ji aja si a kwụsịzịa. Ụmụnne ekwuchekwe m ka ọra m n'ọrụ ka ọ dị na mgbe ọzọ ka emesịa ndewo.